Igbo kwenu! Igbo kwenu! Igbo kwenu! De Igbo kwenu, afambudiana, adauku mazi Pascal Noye. Afambu Наталья Чифунцу. Омубу одозиаку онейси ди Игbo нароша. Obi now. Говорит на Igbo. Молодцы. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Aka m bụ nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ihe onyonyo nke si na mba Russia wee pụta ebe ụmụnne anyị bụ ndị bi na mba Russia mere mmemme icheta ala Igbo bụ nke ama dịka Igbo Day Celebration. Na ya bụ mmemme ọtụtụ ụmụnne anyị bụ ndị na-alụ ụmụ nwaanyị ndị ọcha, ma ndị na-alụ ụmụ nwaanyị ndị Russia, ma ndị na-alụ ụmụ nwaanyị ndị ọcha si na mba ndị ọzọ dị iche iche, ndị ha na ezinụlọ ha bikwa na ya bụ mba Russia, kpọpụtara ndị inyom ha wee sị ha kelee ndị be anyị ma kọwaa onwe ha na asụsụ Igbo. Ịhụ ihe ụmụ nwaanyị a ji ọnụ ha wee mee asụsụ Igbo ebe ahụ. Ya bụ ihe onyonyo tọrọ ụtọ ma tọkwa n'ọchị nke ukwuu. Onye apụta ọsị na aha m bụ ọkpọ aha ya, aha di m bụ ọkpọ aha di ya, di m bụ onye ebe dị otu a, ebe dị otu a. Ya bụ ihe onyonyo ekirichara m ya, ọtọ m ụtọ n'obi nke ukwuu, sị mba na ọ bụghị sọsọ m ga-ekiri nke a, na aga m eweta ya ka unu bụ ụmụnne m soro m hụ ya, ma hụkwanụ na asụsụ Igbo anyị a bụ asụsụ tọrọ ụtọ nke ukwuu, nke bụ na ndị ọcha na-amụ ya bụ asụsụ Igbo n'ike n'ike. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere bụrụ oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyọ anya na ya bụ ihe onyonyo nke si na mba Russia wee pụta, bụ ebe ụmụnne anyị ndị bi na ya bụ mba Russia mere mmemme Igbo Day Celebration. Ka m pụtakwanụ. We are privileged more than a lot of people to have such beautiful women. Наша привилегия больше, чем всех, иметь таких жен. Can you give them a round of applause, please? Аплодисменты, пожалуйста, им. Они молодцы. Девона! Afambu Наталья Чифунцу. Омубу одозиаку онейси ди Igbo нароша. Obi now. Говорит на Igbo. Молодцы. Igbo kwenu! Igbo kwenu! Igbo kwenu! De Igbo kwenu, afambudiana, adauku mazi Pascal Noye. Anyị bụ ndị mba anọ dị na Igbo. Obi atabọọlị m na-abụ onye Igbo. Biko onye na-abụ onye Igbo, ya bebe. Наши жены говорит на Igbo. Ой, молодцы. Моя жена тоже. Сейчас где она? Антивоно будет Светлана из Иронии. Афанти будет Джулиус из Иронии. Антибу Индия Imo State. Афамубу. Молодцы. Обиде Узома. Димубу они Игbo. Наши жены Афа Димубу. говорят, что нас сильно любят. Чима Узома. Говорят, что пусть Бог благословит нас. Ahambu Julia Ziagba. Ezunulo Humbu Ezunulo Aziagba. Aha Dimbu Chinedu Aziagba. Аплодисменты, пожалуйста. Вы учили наш язык, молодцы. Aha Adambu Chisom. Меня зовут Чисом. Yes. I see Anambra. Мы из Анамбра. Пятерка прямо. And Igbo Amaka. Igbo красиво! Індивону Афамбу Режина у мене. Афадім Бузе Айке у мене. Анібу Інді Анамбра Стейт. Мы из Анамбра. Екенемуну. Я вас приветствую. Аплодисменты, пожалуйста. Ну, они молодцы. Не только любят нас, но выучили наш язык. I love you. Igbo kwenu. Igbo kwenu. Igbo kwezionu. Ahambu Elizabeth Amaji. Ezinolo Anibu
ezinụlọ Ikichukwu Amadi. Ifrom gị n'anya. Afrom gị n'anya. Chukwu gọzie gị. Onwe onye ọzọ? Any other person? Akụ ikirichala ya bụ ihe onyonyo. Adịkwa na egwu. Nke mbụ bụ na ana m ekele ndị ụmụnne anyị bụ ndị na-alụ ụmụ nwaanyị a niile, karịsịa ndị ahụ wepụtara ohere, wepụta oge wee na-akụziri ezinụlọ ha ma nwunye ha bụ ndị ọcha ma ụmụ ha na-amụta n'ala bekee na-akụziri ha asụsụ Igbo. Anyị ma na ọ dịghị mfe ibi n'ala bekee ebe bụ na ihe niile a na-asụ ebe ahụ bụ ndị na-asụ bekee na-asụ, ndị na-asụ asụsụ obodo anọ n'ime ya na-asụ. Unu ewepụta ohere ma wepụtakwanụ oge wee na-akụziri ezinụlọ unu asụsụ Igbo. Ọ bụ ihe o kwesịrị ịbụ. Ya mere m ji asị unu daalụ n'ọlụ, daalụ na rie nne. Ma ị nọrọ na ụdị ihe onyonyo a ịmatakwa na olileanya ka dịtụkwa n'asụsụ Igbo anyị a na-ekwu okwu ya, maka na ọ bịaziri na dịka gasị na ụmụnne anyị ndị bi na Naịjirịa na ndị bikwa n'ala Igbo bụzi ndị a na-etiri mkpu a na-eti ụbọchị niile si na-akụziri ụmụ gị asụsụ Igbo, na-akụziri ụmụ gị asụsụ Igbo. Maka na ile anya ọtụtụ ụmụnne anyị ndị bi n'ala bekee amatala uru asụsụ bara, mata ụdị uru asụsụ Igbo bara, wee na-agbalịsi ike ịkụziri ụmụ ha na ezinụlọ ha asụsụ Igbo ma ndị na-alụ ndị ọcha. Ma ka anyị kirichara ihe onyonyo a tọrọ m ụtọ n'obi nke ukwuu. Ụmụnne m, asị m ka m nwekwara ohere a chetara unu ọmarịcha akwụkwọ a nke m depụtara iji wee nye aka n'ịkụziri ụmụaka anyị otu esi agụ asụsụ Igbo. Ya bụ ọmarịcha akwụkwọ nke m kpọrọ Uchenna bụ akwụkwọ n'aka akụkọ gbasara nwa mgbenye a onye na-enweghị nne ma onweghị nna, mana o siri n'ụkọ bilie bụ ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye ya na ịrụsi ọrụ ike dịka nwata na ịtọkọba ego. Ma otu ihe tọkwara n'ụtọ nke ukwuu na ya bụ akwụkwọ bụ na eji m asụsụ abụọ dee ya. Edere m ya n'asụsụ Igbo ma dekwa ya n'asụsụ bekee, nke bụ na iru ya ọbụla ị satara nwa gị gụọ ya n'asụsụ Igbo, onwe ihe ọ na-aghọtaghị ebe ahụ, ole anya ebe m dere ya n'asụsụ bekee, ọ ma aghọtakwana ya. Ma ụfọdụ uru ya bụ akwụkwọ ga-abakwara n'ụmụaka gị bụ ịkụziri ha uru ọ bara ịrụsi ọrụ ike dịka nwata, ịkụziri ha uru ọ bara ịtọkọba ego nke ama dịka savings n'olu bekee, ya na ịkụziri ha uru ọ bara ige ntị ndụmọdụ ndị okenye. Ya mere ọ bụrụ na ị chọrọ ka ụmụaka gị na-asụ Igbo ka Solex, zụrụ ha ọmarịcha akwụkwọ a. Ọ bụrụ na ị chọrọ ka ụmụaka gị nwee agụgụ isi, ka anya ruo ha ala maka uche ruo ha ala, zụrụ ha akwụkwọ a. Ọ ga-abara ha uru nke ukwuu. Ma ọ bụrụ na ị chọrọ inweta ya bụ akwụkwọ, kpọtụrụ m n'akara ekwentị anọ n'iru ihe onyonyo a ugbu a na WhatsApp. Anyị ga-ezitere gị ya bụ akwụkwọ na mpaghara Naịjirịa ọbụla ị nọ, ma ọ bụrụ na ibi na Naịjirịa. Ma ọ bụrụkwa na ibi n'ala bekee, aga m etinye link Amazon na ngalaba okwu ihe onyonyo a, ka ọ ga-abụ ịkpa ya bụ link aka obuba gị na Amazon ebe ị ga-azụ ya bụ akwụkwọ ma tinye adreesị gị, ndị Amazon ewetara gị ebe ọbụla ibi na mpaghara ụwa ọbụla. Ugbu a, ihe onyonyo ọzọ m ga-achọkwa ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo nke sikwa n'ala bekee wee pụta, bụ ihe onyonyo na-egosi ọmarịcha ezinụlọ a ị hụrụ ebe a, bụ ezinụlọ nwanne anyị nwoke onye ya na ndị be ya bikwa ala bekee, ebe nwunye ya, ọmarịcha nwunye ya, ị ga-ahụ na ya bụ ihe onyonyo nwere otu ihe na-atụ m n'anya o mere ebe ahụ. Ọ nọgidere n'otu ụtụtụ wee kpọpụta ụmụaka ya iro n'isi ụtụtụ mgbe nna ha ji abata ọrụ. Nna ha na-arụ ọrụ n'abalị, wee jụwa ha bụ ụmụaka sị ha onye bụ onye a na-abata. Ha sị na ọ bụ nna ha. Ọ jụọ ha sị ha ihe dịka abalị ole ka nna unu na-arahụ n'ụlọ a n'otu izu ụka. Ha sị na ọ bụ naanị abalị abụọ. Ọ sị ha kedu ebe ya bụ nna ha na-anọ abalị ndị nke ọzọ bụ abalị ise n'izu ụka. Ha sị na ọ na-aga ọrụ. Ọ jụkwa ha ajụjụ sị ha kedu onye na-akwado unu akwụkwọ, kedu onye na-ebuga unu akwụkwọ, kedu onye na-emere unu nke a, kedu onye na-emere unu nke ọzọ. Ihe ahụ niile ọ na-ajụ ha, ọ bụrụ na ọ bụ nna ha na-emere ha niile. Nwaanyị ahụ wee gaa n'iru wee na-arụtụrụ ụmụ ya aka na aja dị iche iche bụ nke ama dịka different sacrifices nke nna ha ji ndụ ya achụ iji wee mee ka ndụ dịrị ha mma, maka ndụ dịrị ha mfe. Ogologo kwa dị mmanụ ka mgbede. Ya mere ka anyị nyekwa anya n'ihe onyonyo nke a ka m pụtakwanụ. Now, guys, I brought you guys out here. Do you know why I brought you guys out here? It's early in the morning. Yes, yeah? Who is that? Who is that? That's Daddy. Daddy. Where is Daddy coming back from? Daddy's coming back from work. He's coming back from work. He's coming back from work. How many nights does Daddy go to work? 5 days. 5 nights. 5 nights. How many nights does Daddy sleep at home? Just 2. Just 2.
Where do you all sleep? On the bed. 7 days a week, you're sleeping on your bed, right? Yes. And daddy goes to work 5 nights in a week, right? Yes. Very good. When daddy comes back from work, what does he go straight to do? Chukwu doesn't come back here. To dress up and He goes to take Chizam to school, and then around 12 he takes Chinedu to school. When daddy comes back from work, he goes straight to take Chizaram to school at 8 o'clock, right? Who takes you to school? Daddy. Chinedu, who takes you to school? Daddy. And you go to school at 12, so which means daddy comes back, daddy doesn't rest, daddy takes Chizaram to school at 8, and daddy still managed to stay awake and take Chinedu to school at 12. Yes. And when daddy takes Chinedu to school and come back, he stays with Neto and Chukwu Edozien. Do you guys think daddy get any sleep? No. Do you guys think daddy get any sleep? No. At 3 p.m., who comes to pick you all up? Daddy comes to pick you all up, right? Yeah. Yes. Who showers you and who feeds you? Daddy. Daddy still showers you, Yes. right? Yes. And as soon as daddy is done showering you guys, baby, hold on, I'm doing something. Hold on. As soon as daddy finishes showering you guys, what does he go to do? He goes to dress up for Dress work. up for work. He goes to Dress up for work. he goes to dress up for work. Yes. Has there ever been any night you guys didn't have a shower? No. No. You guys shower every Every night, right? Now, how many hours does your daddy spend at work? 12 hours. 12 hours. Chizara, how many hours does your daddy spend at work? Do you know? 12 hours. Good. So daddy starts at 7 in the night and finishes at 7:30 in the morning, right? Yes. And when he comes back, he still goes ahead to do everything he needs to do for you guys. Yes. Have you guys ever seen daddy doing anything angry? No. Have you guys ever seen him complaining? No. Have you guys ever seen him nag? No. He does everything he has to do happily, right? Yes. Has daddy ever gone to visit any friend? No. Have anybody knocked on our door and that's daddy's friend? No. Never. No. Not even one person. No. Good. Now, Chioma, who is the reason you are here? Daddy. That is the reason you are here. Now, listen, guys. What? Can you guys hear me? Yes. I know mommy goes to work as well. Yes. And I love you all more than my own life. But I can tell you all that daddy will lay down his life for all of us without thinking twice. Yes. Let's come out because our neighbor needs to move. Just move to this side. Now listen, I have a story to tell you guys. Are you guys listening to me? Yes. I don't know if you guys can remember in 2023 when we were living at the old house. Yes. When I was always crying. There was a time that I was always crying. Yes. I remember. Choma, I know you came countless times to ask me, Mom, is everything okay? Yes. And I know Chizaram would always come to clean my tears because she was still little, but she knew I was crying. Yes. Do you guys know why I was crying? No. Do you guys know why I was crying? No. I'll tell you guys today. Back then, the person sponsoring us, we're on sponsorship in this country. The person sponsoring us, the person that was keeping us legally in the country, had issues, and they revoked her license. So, which means we were illegal in the country. That was why I was crying. I was devastated. Daddy was unhappy. Daddy was devastated as well. Because we need to be in the country legally. And while we were searching, on one of those days, I went through daddy's phone. Do you guys know what I found? No. You guys are not small, so I'm going to tell you guys what I found. I saw that daddy was Googling, daddy was browsing to know if he takes his life, if they were going to agree to give us papers. Do you understand that? Yes. Daddy wanted to exchange his life for us to be in a better hands. He was ready to do that. I got mad at him because that's not the right thing to do. But what love could be more than that? What love could be more than that? He is the reason our lives are easy. He is the reason we are stable. He is the reason all these things I've mentioned and more that I might not have remembered. He is the reason all of you are this beautiful today. Daddy is the reason. And I want to beg you guys for something. There is nothing, absolutely nothing. Nobody would disrespect daddy.
Instead of you to disrespect daddy, disrespect me. You guys are going to treat daddy like your God. You guys are going to treat daddy like he is your God. And that's because he is your God. Are you guys hearing me? Daddy has done everything for us, and we will repay him back in a very good way. Baby, I want to tell you something today, baby. I mean, I'm going to tell the whole world that my life is easy today because of you. Our lives are easy because you are here. There is nothing we can do without you. Absolutely nothing. I mean, I just want to say thank you. I'm lacking words. Daddy, thank you. Daddy, thank you. I'm lacking words, and I want the whole world to know that you mean the world to me. To us, we see all the love you show us, and it's overwhelming. Thank you for sacrificing everything to make sure that we are okay. Thank you for sacrificing your sleep. Thank you for sacrificing your career. Thank you for sacrificing everything that gives one joy. I mean, I don't know how you do it. Thank you, sir. Thank you so much. Thank you. I don't know how you do it, but we are grateful. And thank you. Get up. Thank you, sir. Get up. Baby. What's going on now? Which one is this early morning? Daddy, thank you, sir. Thank you so much. Everybody, let's go inside. It's quite early. This cold again. Baby, you guys are the most important things in my life. The most important people. If I don't do it for you, who will I do it for? And everything is not to be put out to the kids now. They don't know anything. Let's go inside and get things sorted. Go inside. Akwa ikirichala nke ahụ. Ihe hụrụ ebe a bụ ụdị nwaanyị ahụ nwoke niile chọrọ. Nwoke ọbụla na-agba mbọ, nwoke ọbụla na-adọkasị onwe ya iji mee ka ọ dịrị ezinụlọ ya mma. Ụdị ha bụ ụdị nwaanyị nwoke ahụ chọrọ n'ime ndụ ya. Nke a na-akpọ supportive wife n'olu bekee. Bụ nwaanyị na-ahụta ahụhụ nwoke na-ata. Nwaanyị na-eleba anya n'ihe dị iche iche bụ sacrifices n'olu bekee dịka ha si wee sụọ ya, nke nwoke na-agabiga iji mee ka ọ dịrị ezinụlọ ya na mma. Ọ bụrụ na ndị be anyị niile na-alụ nwaanyị na-akpọga nwunye ha ala bekee na ụmụ nwaanyị ha na-enwe ụdị akparamagwa nsogbu aka anyị na-adị, ị ga na-ahụ mmadụ niile bi ala bekee ha na-azọ ka ha kpọrọ nwunye ha bịa ala bekee. Ọ bụghị ndị nke bụ ozugbo akpọtara onye ahụ ala bekee o nweta ha n'ọrụ makwa na onwe ka kọchịkọchị si abata ya aka, agwa ya agbanwee. Nwaanyị abụrụzie agada gbachiri ụzọ ghọzie agụ. Nwoke kwuo otu o kwuo iri tupu ime ihe na-eme ọkpọ ndị uwe ojii si bịa kpụrụ nwoke tara ahụ wee kpọta ya ala bekee. Ana m enwe nkwenye ma na-enwe nchekwube n'aka Chineke na ọ ga-emetụ ọtụtụ ụmụ nwaanyị ndị be anyị ndị akpọgara ala bekee aka n'obi, ka ha mata mbọ dị iche iche na ahụhụ dị iche iche nke di ha na-ata iji wee mee ka ndụ dịrị ha mfe, makwanụ ahụhụ nke nwoke tarala iji wee kpọta ha ebe ahụ maka ha bụrụ ụmụ nwaanyị nwere ezigbo akparamagwa. Ọ dị mma ụmụnne m, ọ bụrụkwa na ị ka chọrọ ịzụrụ ụmụaka gị ya bụ akwụkwọ na-atọ rịrịrị, kpọtụrụ m n'akara ekwentị a na-egosi n'iru ihe onyonyo a ugbu a. Ọ bụrụ na ị bi na Naịjirịa, a ga-ezitere gị ebe ọbụla ị nọ, makwa na ọ bụrụ na ị bi n'ala bekee, lanya na ngalaba okwu ihe onyonyo a, ị ga-ahụ link Amazon nke ọ ga-abụ ịpịa ya aka obuba gị na Amazon ebe ị ga-azụ ya bụ akwụkwọ ka ndị Amazon wetara gị ebe ibi. Ụmụnne m, ga-emesịanụ tụsara m ihe onyonyo a.